papa fa kunye kwụrụ ọtọ yipụ shet ya wụsa chịta shet chịta kọtin atọ n'oche kechikobi ya ọnụ kechikosie nye je chịtakwa nke ọzọ kechikobi ọnụ kechikosie nye chịtakwa nke ọzọ kechikobi ọnụ kechikosie nye ha ncha niile na-enezi anya na-asị kedu ife ọ na-eme kedu ife ọ chọrọ ime ọ sị ha na ebe ya mere alụ ka aje ka agbopụ n'onwe ka aje kwụọ ka acha alụfa ka adụ ndụ ebe fancha niile ga ngeze ọp wite mama fa na-achọzi ka anwụọ maka na ya mee misteki ngwa ka anwụọ na unu malụ na unu ama nwezikwe nna na unu malụ na nna ame na unu malụ ọsị m na this man mean kwere ya na-ekwu obere akwa ọsị m fancha niile akwụrụ ọtọ ga ka ezuo nke obere buru ụzọ gbakwuru papa ya makụdi esi abiko na ya chọrọ ka ọ nwụọ na ya chọrọ ka o mee nna na ya chọrọ nke osote ya chọrọ ka ọ nwụọ ọkwa ndị na-abalụ papa va mba fancha niile atọ ọnụ yabazi anya biko ya egbu n'onwe na fa chọrọ ịlụzie ọsị m mama ha wee bunye onwe ya wee tụọ n'ala wee bere ọsị m na afọ the worst day na ndụ ya ụdị akwa mami ya bere ịgbara onye afọ lụrụ mami ebe o bere akwa mami ya wee nọ n'iruba niile wee na-ebe na ba gbazi nke ha ga-eso eso ụfọdụ jide mama ha especially ụmụ nwaanyị ebe ahụ bụ ndị nwoke a na-eji papa ha mama ha na-ebe papa ha na-ebe nke ya ọsị m ike kwụrụ ọtọ gwụ mmadụ niile mama ha na-ebe kwesị ya ma ọma afụfụ ya tara ụmụ 6 children izijenuru m Lagos 6 children ejenuru m Abuja 6 children n'Enugu ka ntọrọ sinsi nọ m i wee were ego mụ na gị na-abụ wee zije nwaanyị ide anụ UK ọsị anya kwuo obodo ọbụla ọ chọrọ ya ezije ya kwuo obodo ọbụla ọ chọrọ n'ụwa a ya ezije ma ya gbaghalụ ya biko ya gbaghalụ ya gbasakịrị nne famili ya emekwanene nna ya eme n'ibie ihe na-ewute mbụ na unu ga-ebu ụzọ jiri aka unu gbasaa famili unu na-achọ onye unu ga-asị na ọnya nwa gbasara ya gbasakwara na famili a ya biko nwaanyị a na nwoke na kedu onye gbasara famili a ma ọ bụ na onwe ife merie ọ sị m na fa niile agbakọkwa yọba mama ha biko ya gbasakwana ya biko zio obodo ọbụla ọ chọrọ ka o zijie ọ bụ na US ka o zijie ebe ọbụla ya jọsi ya na-eme onye na fa ga-eme ekishọ na ọ ga-ezijie a na-azụkwa na-akọ akụkọ mfide a na-azụkwa aka akụkọ nwa amụrụ na ife a na-akọziwa akụkọ obodo ọhịa ọ sị m na nke afọ bụ nke gbakalị isi dat na erinuru ego disman nọ ifenye achụtara nye wee na-asọpọtụ disman ifenye alọtara nye wee na-asọpọtụ disman ifenye alọtara nye wee na-azụri ụmụaka oke wee nwee ego to the point izije side chicken ye UK ọ na-eme shopping not the first time not the second time ụmụ nwoke unu bụ alụ fia ụfọdụ n'ime unu bụ alụ nwaanyị mụọlụgo ụmụ 6 wee na-azụ fa solu gị na-ata afụfụ mgbe ụfọdụ ego adọrọ mgbe ụfọdụ ego dum na-ebie wee na-ezije side chicken UK ka a na-ebezi akwa ejite ewekwelu fonu kpọọ nwanne ya nwaanyị agbalụbịa ana wee jie na-ahụ ya yọgidie ụmụaka bụ nke kazia njọ ụmụaka na-ebe na-ahụ ya anya biko ya arapụkwana papa ha nna papa ha sị na ọ bụ na ọ chọrọ ka ọ nwụọ ya rapụ ya ka ha nwụzie ka ha jebezie ka ife niile buzie ka onye ọbụla dọ hapi ka afọ ọlụ unu ka onye ọbụla dọ hapi ihe ọrọ blakme asị m mama ha wee kwere ọ bụkwa na okwe na ọdọ hapi maka na ya mana mama ha nwere ike ịnwụ n'oge elu mama ha wee ti voice note na ọchọdị ịma ma fa pelu mpe ma fa riri nne fa ncha niile nụkwara ife menụ n'eziokwu na fa chọrọ ka papa ha nwụọ mana o nwere ụdị anya fa ji afụtazi ya rapụchakwa na ya abụgola adult mana still o nwere ụdị anya fa ji afụta that man very irresponsible fa ncha niile mana fa chọrọ ka ọ nwụọ anwụọ na fa chọrọ ka ọ nọ n'ụfa ndụ mana still na fa dọrọ happy with him si kwa mbọsịzi o jesi ọbata n'oge papa ha kwụla ọtọ chenjie na-achọ ka ọ bringkwa ha back to himself ịmago onunu mana ebe fa nọtere aka ọ sị mmadụ ife a ji wee wetara anyị dị story bụ na gịnị mee
na papa ha na mama ha ekwubugo na a ga-eje US iji wee jee bọlụ ofu nje and na o nwelu nwanne mami ya nọ US, ịghọtago. So nwanne ya nwaanyị wee bịa ya na ya na-abụ wee na-akarị ya na-agata wee nụ ka mama ha na-agwa nwanne ya nwaanyị wee na-asị ya na ya lụọ US na ya ma nnata na ya lụọ US na ya ma nnata na iwu na nwoke ga-ata afụfụ dị ọlụ nje na ya agbarapụrụ ya ụmụaka na-esi n'ụwa ka ọ zụọ ya sọsọba. Thank God na nwego ndị maara iwe ya agbarapụ ha ya lụọ ebe afọ nọgide nweta akwụkwọ nye ji nwayọ pik ụmụ ya ofu ofu ma ọ gbaba ka ya na ya na-abọbili na nke a ama mme nwanne ya nwaanyị na-eti si ya sị na ya lụọ na enwere ihe megide ka ya nata na ọ karịa mma na polisi na-achụgharị ya na US dan ya nata ka ya na nwoke ebikwele n'ife ya na-edebu ka apụgodo apụ adịna bifo nya apụọ na ya ma ife ya ga-emie bifo nya apụọ na ya ma proptizie ya nwelu ya ga-eji wee mie ife bifo nya apụọ ya wee nụsa anya wee jee wele ọsịmsis afọ ihe a dị n'ili elute na ya mara ma ọnya gwa papi ya na ya mara ma ọnya jụọ mami ya na ya mara ife ya ga-eme n'ike kwụọla ọtọ gwu ya na ebele mami ya na-emie ịghọtara na mana ịgbafezili fancha niile ọsọ ma faso papi ya wee jee kwugharịa do na ọ si na-emesịa na ya ga-epik be ha ofu ofu but still na ife anụnwa agbasago nnọọ famili ya gwesị ka amala ife ndị mmadụ lụ ọ bụrụ na gị nụlụ this kind of conversation between your mother and her sister ife ọ ga-eme ma o luo US kedu ife ị ga-eme ị ga-agwa papa gị ka ọ ghara iziji entirely ka ị ga-ajụ mama gị ka ị mala ife omini ịghara na maybe you will understand more ka ihe just gba nkịtị let it play out ka ife ị ga-eme ike gwụrụ ịmara ife na-ewute m bụ na mgbe ụfọdụ ụmụ nwoke ga-eji akafa gbasaa famili fe na-achọ onye fa ga-asị na ọnya nwa gbasara famili fe ịghọtago ịma ihe na-ewutekele m bụ na gị na nwaanyị ga-ebi for years ịma mmiri eneten ịma mmiri eneten oh God bọsị ị ga-afụ saichik lụọrị ụlọ gori ụlọ duje obodo oyibo gorie moto mena ama ibie nwanyị na nwunye gị ji ọkpa aga ụchụ chukwu ya ụfọdụ ụmụ nwoke ji akafa welu alụrụ ana ke onwe fa agbụ na-ata afụfụ ma fado na happy amaka ha struggle ma fado na happy because that woman is praying for you ịkpata inye nwaanyị nọ n'ezi ọdụka ọ ga-adịlụ gị na mma ọdụka ọ ga-adịlụ gị na mma o nwere ife a na-akpọ kama ọdụgodo ogo na mma ịma ndụ happy ị ga-emegide mee nke a ga-afụ anya ọkwa ifụlụ mfu okenye ọbụla nwunye na-emegide like mfu okenye na-amasị na nwunye na-emegide ya amara m etu m ga-esi wee feel about it maka na ife unu na-eme ma unu du n'okolobịa etu unu si etriti nwunye unu ma unu du n'okolobịa amara m ka ya onye ọbụla pụtakọba akụkọ ya ọsọ agba idu n'okolobịa na-etriti nwunye gị like trash garbage mgbe ị ka alụ nka you expect her to love you care for you be there for you cater for you ọ bụzi alụ na ọjụ na ọma mmedo steeti ọ ga-ajọ nwaanyị ifurife na-abụ dat na ụmụaka tosie nwaanyị achịkọlọfa ncha niile wunye na ngada apụta ewelu nnekwu mmanya nye nwoke ya ṅụgbuo onwe ya na mmanya dị ya mana ife ọma niile dị n'ụwa bụ nwaanyị ka a ga na-emeli ya maka na gịnị mere mgbe ị na-eme nwaanyị afọ ajọ ife iche na ụmụ ya da afụ fa na-afụ ọsọ ọbụla mama fa beela akwa fama ọsọ ọbụla mama fa nọ na good mood fama ọsọ ọbụla mama fa nọrọ na good mood fama ọsọ ọbụla mama fa na-egbu emeli fama afụfụ niile mama fa tala ma nke ọ contribute they know che na fa bụ ewu na fa mara ife they know that's why fa tosie kpata ife they focus on their mother only few fathers maka na o nwere ụmụ nwaanyị na-ezuzukwa ezuzutu ịmara o nwere ụmụ nwaanyị na-esu ikwu isi n'ọkụ ị na-epiogere iche na ụmụ gị amara ụmụ gị ma ị na-epio pio iche na fama they know ịghọtago ike gwụrụ I don't want to talk much amaghọdị m ihe m ga-ekwu mana unu mekete mgbe ụfọdụ na-eche na nọọ mmadụ maka na ife na-ewute m bụ na ọ ga-abụ ụfọdụ bịa na my comment section na-ede ifefa na-ede na-asị ndị a nwekwe n'uche ọ bụrụ na isi na ife melụ nwaanyị ọzọ dị mma si ma enye nwa gị si ma enye nwaanyị afọ ịfụkarịsị n'anya ka ịfụ ka o si atọ maka na ebula ozu onye ọzọ n'isi ọdụka ebu nkụ ndị be anyị daalụ dọ ka ọ dị n'ụbọchị ọzọ